Mathias na man you be. If I be female respect na Mazi Diba game, I be hit na so anyo ibodi ha kwa mbo na. Ebo feel na nwere what it takes. Na gara akwụkwọ, na nwere sambodo, na ebe onye ọdịnala. Obligodi no common house of assembly. Ka ọ ji ikwu okwu ọda ụda. Mba, ịma mme. Ị na-amịgharị ka mkpụrụ ka ọta mkpụrụ ofe. Emere epụta ikwuo ka nkịta esu oyibo. Who is fooling who? Ife na-alụ ọbụ ikosiri agbada esi na akwa. Iye nke a n'onu, iko nke a n'ike, iko nke a n'ụkwụ, ị na-ekpoko ka okpokiri. Ị na-ekpoko wuti mkpomkpo okpu. Ije Germany, ije London, ije ka Franchine uwe zoro na gị. Ị na-arụsọ nwaanyị, ịnọ nwaanyị nke eze, ịnụọ nke ịbụọ, ịnụọ nke ịtọ, utu na-aghọ gị nkọ. Utu na-aghọ gị nkọ, ị chọghị ịnọkọta bara ndị ọdịnala Igbo uru. Ị na-aghọ anya ahịa. Ị gụrụ akwụkwọ na-asụpụ oyibo, ịbịakwa mgbe ọ bụla gagagaga, onye gị na-asụ oyibo. Ọ bụ na oyibo ahụ ị na-asụ na akwụkwọ ahụ egoro ama mbara ndị ọdịnala Igbo uru. Go and sleep. Haịfụ ụzọ. Asụ oyibo onye nkụzi ọdọ akpụ, ị na-akụzi nkụziri ihu akwụkwọ. You can never contest one thing. Na ịfụzi na ịdalada. Nwaanyị ka ị na-anụ ọnụ nwaanyị a. Ịnọ bi n'osi ikpuru atọ gị ụtọ. Alright, I greet you my lovely fans and friends. Kwa Eze Ikuku. Kụrụ ebe ife a na Mathias Ezeaku Ejiofọ. Kụrụ ebe ife a na Oya bụ Mazi Diba. Okay, let's ride. Mathias Ezeaku Ejiofọ I support room 200% for if I put a lega House of Rep. Yes. Mathias, na man you be. If I be female respect na Mazi Diba game, I be hit na so anyo ibodi ha kwa mbo na. If I be female respect na Mazi Diba, ebo feel na nwere what it takes. Na gara akwụkwọ, na nwere sambodo, na ebe onye ọdịnala. Mazi Diba gịnị iji ngụnwa ị ga were tiketi, ọbụlụgodu no kanselọ, ọbụlụgodu no chairman, ọbụlụgodu no common house of assembly. Ka ọ ji ikwu okwu ọda ụda. Mba, ịma mme. Ị na-amịgharị ka mkpụrụ ka ọta mkpụrụ ofe. Emere epụta ikwuo ka nkịta esu oyibo. Who is fooling who? I hate people that are lazy in nature. I hate people that always follow crowd. I hate people that can never stand on their ground. On their ground. Mazi Diba, we see potentials in you. Manangoro onwege marat no we imewuru. Eko go soludo. No na he mof mama hachi. Eko na ebube monso na ama hachi. Eko na chara ọkụ na ama hachi. Mazi Diba kedu ife ji ngwa now ije were tiketi na NDC ka ikwulu gị n'azụ ka ị ga-abagodu. At least ka ife a na-eme ndị ọdịnala ka ma na ọ ga-akwụsị ime ihe, which means you have no plan. Ife na-alụ bụ ikosiri agbada esi na akwa. Iye nke a n'onu, iko nke a n'ike, iko nke a n'ụkwụ, ị na-ekpoko ka okpokiri. Ị na-ekpoko wuti mkpomkpo okpu. Ije Germany, ije London, ije ka Franchine uwe zoro na gị. Ị na-arụsọ nwaanyị, ịnọ nwaanyị nke eze, ịnụọ nke ịbụọ, ịnụọ nke ịtọ, utu na-aghọ gị nkọ. Utu na-aghọ gị nkọ, ị chọghị ịnọkọta bara ndị ọdịnala Igbo uru. Yes. Ọ bụ na ọmụọ bụ Eze Ikuku ekwue iwe ewe gị ka ime ife, I will say it. Ị na-aghọ anya ahịa. Ị gụrụ akwụkwọ na-asụpụ oyibo, ịbịakwa mgbe ọbụla gagagaga, onye gị na-asụ oyibo. Ọ bụ na oyibo ahụ ị na-asụ na akwụkwọ ahụ egoro ama mbara ndị ọdịnala Igbo uru. Go and sleep. Haịfụ ụzọ. Ị bịakwuchi ụzọ na-asụ oyibo onye nkụzi ọdọ akpụ, ị na-akụzi nkụziri ihu akwụkwọ. You can never contest one thing. Na ịfụzi na ịdalada. You can never use your fame na ị na-ewu ewu baala ndị ọdịnala Igbo uru na ebe na-asụ oyibo ị na-achọ ego Facebook. Mba, ị na-achọ ego Facebook. Nwaanyị ka ị na-anụ ọnụ nwaanyị a. Ịnọ bi n'osi ikpuru atọ gị ụtọ. Ị chọghị iche mmadụ. Ị chọghị igosi who you are.
In fact, I thought now by now, if it's a pota, go wait ticket, or free fegodu. And now, Wally, a bob in the way you keep pota, gazo fife, Mazi Diba, go and sleep. Stop to talk about other people. Case I'm a man, if I know when Mathias Ezeaku, if Mathias or somebody come up now. I don't want to tell about Mathias Ezeaku no gamoro. If I don't know on a melu nisi. If I don't know natural on the woody farmer. Go and shake since so see me have salo land ilana. Mathias na make that na meteo fuma. Na moto nele offers nwunye n'ime ha na abu na azu ha moto aha na aru di moto na ele otu ostem ihe odinana o megidere odinana aha je ru unu ka odinana ka na eme elu ota onya bu a man kita na akwa the same young man now want to venture into politics maka odimma ndị Igbo ka o wee frat na ndị odinana ahụ na-ekwukwu enwere ọnụ kita na opagara na asu ofia o jegoro ụzọ wani na clear everywhere ka ofra ndị ba free as somebody onya bu a man one of integrity ya ga eje mal somebody Mathias be ekwu eme e manfu e obere bi hu na eme since Mathias no na ani Igbo na eme ihe ọ na eme ifuga ya London Canada America ije to no o ji ego o nwere ego ije ebe ahụ mara ha eme maka gịnị o nwere ihe ọ na-eme na bai mana Mazi Diba ebe everyday ọ nọ London ambassador ndị ọdịnala echi ọ nọ Congo nwanne ọ nọ America nwoke baa n'ụlọ iwu kọsịrị akwa iworo nke a ebe mmanwụ ihe ga-eme ihe emenwue na Mathias na apụtagoro onwe na-ejere onwe ka ọ ga-azọ and ọ ga-ewe inu akwụme n'azụ ọ ga-ewe inu he owe nobody apology. Is a great man. Mazi Diba baala ndị ọdịnala Igbo uru ka ha baara gị uru ọ bụghị na asụrụ anyị oyibo aha na ọ na-afụzi anyị ntị ụfụ